atọọla ntọala okwute ebe a ga-ewu agịrịgịrị mpaghara ụlọ maka idebe ihe ejiri wee mara ndị Igbo n'ime mahadum Nnamdi Azikiwe University Ọka iji wezọpụta asụsụ nakwazi omenala bụ nke eji wee mara Igbo ịnyụka ọkụ. Gọvanọ Alex Oti nke Abia steeti bụ onye nke tọrọ nya bụ ntọala okwute ebe a ga-ewu nya bụ nnukwute ụlọ na nya bụ ọgbakọ nkụzi Obi Nnaemeka Achebe nke Ọnịcha nke a na-eme kwa afọ ọbụla ọ chịkọbara n'isiokwu omenala ọdịnala nakwazi nya bụ ọmụrịma ihe omume dị iche iche bụ nke eji wee mara ndị Igbo nke akpọrọ ọdụ omenala nke obodo Ọnịcha mmalite nakwazi omenala dịgasị iche iche bụ nke eji wee mara ha. Chukwuemeka Maọdịrịmanyeta aka anyị ga-ewetara gị akụkọ a nso. Gọvanọ Oti onye osote ya nọchitere anya ya na ya bụ mmemme bụ Maazị Ikechukwu Emetụ si na ya bụ ụlọ bụ nke a ga-eji mara ihe ọbụla gbasara ndị Igbo ma bụrụkwa ebe a ga na-enweta njirimara ndị Igbo, asụsụ Igbo na ihe ọbụla gbasara ndị Igbo. Mgbe ọ na-ekwu okwu na ya bụ mmemme, onye ọbịa nyere nkụzi na ya bụ ọgbakọ ma bụrụkwazịa eze ọdịnala nke Ọnịsha bụ Obi Achebe kọwara ụzọ akụkọ anọ nke gosiri ebe ndị Igbo siri bịa ma kọwakwazịa ebe ndị Ọnịcha siri bịa yana ihe ndị ejiri mara ha. N'okwu ya, onye ji ọkwa Acting Vice Chancellor ụlọ akwụkwọ mahadum Nnamdi Azikiwe University nke dị n'Ọka bụ ọkammụta Joseph Ikechebe chọpụtara na asụsụ ndị Igbo, omenala ha, ekike ha nakwazi otu ha si eme omume bụzi nke na-alazi ala maka na ndị Igbo hapụziri ha na-emezi ka ndị ọcha. N'Ọka, abụ m Chukwuemeka Maọdịlịm.